ọ sị na ọ bụ mgbe ndị mba ọzọ na-abịa na-anụso anyị agha na-egbuchasị ndị mmadụ wee sị na o nwere arụsị ọya wee weta udo nwe ezi mana anyị na-akpọ ya udo nwe ezi na ọ na-eweta arụsị ahụ mgbe ga-adị mma wee weta udo nwe ezi onwezi ndị na-abịa agha onwezi ndị na-abịa nso ya agha ruo nke anyị nọ ebe a mgbe nwetasịrị udo nwe ezi ahụ ọ dịzie mgbe a bịara ọya nsogbu ịkpọ asị ọgụ ibe agha dasara nwanne na nwanne juo ebe niile kwa na vileji ya o wee si na ọ bụrụ na e nwere mmụọ a ga-eweta arụsị a ga na-akpọ udo nnụcha na ọ bata afọ ọnụcha vileji ya ọ dị mma nụcha obodo a ọ dị mma eje weta udo nwe ezi udo nnụcha ya ibe a na-akpọ udo nnụcha bụrụ abalị dịka esi ya kọwara nọọ udo nnụcha peace ebe udo mana a na-akpọzi ha udo nnụcha were bịa edowecha ya nsogbu niile were na nwezi nsogbu etu ahụ ka o siri dị ịbụ ilo na amaka ọ na nke nwere ebe arụsị na-akpọ ntaị ife eji weta ntaị ife eji mafe ife arụsị ahụ na-akpọ ntaị ife a na-akọrọ ọgwụ dịka nne nna m ahụ si akọ ihe okwu na ntị ma ọ bụrụ na nọ mgbe ahụ aga m etinye aga m ewepụ ọ ibe nụrụ ka m ekwu ọ sị na ntaị ahụ ọ na-abụ onye zuo ohi ma o mee ife ọjọọ ọ na-agụ agụ wee sị na a ga-eje weta ntaị amafibian na nke onye ọbụla mere ife ọjọọ maka mgbe mbụ onye ṅụọ iyi na ife a bụrụ ya mere ya ọ dị ha na one year ọ ṅụrụ iyi a o jee ṅụọ iyi ya oje n'afịa zụọ afịa gosi na ya mgbekwe n'iyi egbughị ya na ya adịgo free mana e kụziri na onye ọbụla ṅụrụ iyi ya ṅụrụ ntaị abalị ịnọ 4 days abalị ịnọ ịṅụọ ya ụbọchị nke ise edogo free ngwozie nwanne echi ọ bụghị iyi gburugburu so maka gịnị a na-akpọ ya oji egbe eje ọgụ ịṅụ ha ya onye mere ife before 4 days nke onye ahụ agago onwe ndị na-aṅụcha ya bifo ọ na-arụ edibe ya ọnwụgo ife ọjọọ mgbe gịnị kwụsị oge ahụ ịghọtara na-agwa gị so ife ahụ ife nne nna m ahụ na-akọ even ududo nka arụsị a na-akpọ ududo nka ọ bụ nne di na nwunye ka m ghara ịkpọ ya nne ka m kpọọ ya di na nwunye ọ ha nwa ka a mafiwere ibe ahụ ebe a na-eje enye nne na nna nni na-ehufe ya ịmago na-asakrifais ha na nka abịa na nka wepụ na were nka bịa na nwunye ewu di nne bụ ududo wepụ di nne were sọnsọ ududo jọnụzie ududo na nka onye bụ ududo nka ebe a maziwere ebe a na-anọ enye nne ha nni ịghọtara ya bụ so ụmụ arụsị niile a efuru dene o nwere ike ọ bụrụ na o nwere famili ada amụta nwa ma amụta nwa nwa ejebi ọdọ ọmụmụ so ndị ahụ ebido mụtawa nwa arụsị niile edobere nwere rizin o jiri dị mana kwa efuru ụmụazị ya nọkịta si a na-eme enye arụsị nni nwere onye ime ha
onwe n'ime ha ma ibe arụsị na-eri maka na mgbe mbụ arụsị ọbụla nwere ibe ọ na-eri ọ bụrụ sọ igbu ọkụkọ ibe arụsị na-eri ọ ibe eji ajakwa ya mana o nwere ibe a na-enye arụsị ebe bụ na be anyị ebe a nwere ebe a na-akpa ama okwe ife ebe ahụ ji bụrụ ama okwe nwere izi o nwere mgbe na nka na agbịrịgba adọrọ na mma o wee dị mgbe emegide ndị na nka wee jee fụ na obodo ọzọ na-abịa anụsọba agha na-achọ imesive ike fọdụ ejụta asa ebe nwa dibịa n'obodo izu abịrịba na-agwụ ezigbo ọgwụ wee jekwu ya wee gwọrọ ha ọgwụ nwere okuku o nyere ha na ọ bụrụ ha n'obodo ọbụla chọrọ imesiri ike weje n'oke fa n'obodo ahụ mekwacha ya etu esi kwu ya fọdọba ya ebe ahụ wepụ ya chie ya ihu ebe ahụ na bifo abalị ịtọ mmadụ ya nọsi n'obodo ahụ fa wee jee wee arụcha okuku ahụ nye ha abụrụ ya nata mgbe arụrụ ya arụchara ya aṅụ vegharịa ya okirikiri ka arụchachara ya fiakwa ya aṅụ bịa fegasịa ya pụọ ewe gwawa na ụbọchị ọbụla ha ga-erekwanye ọgwụ na va elekwacha ya ọwụ na aṅụ efeghị ya amara na ọdọ ọzọ ire mana aṅụ bịa ha fee ya ama na ọ dị ire so ha eburu ọgwụ nata uwe hụ na atụrụ ogu ebe ahụ ọ bụrụ eze onye ka ọnwụ nna m nna nna m na ogbuniva na ụmụdala n'ọba ndị ya na-afịakwa ya onye bụzi chukwu a anyị asị na chukwu bụ mmụọ ọ dị adị ọ dịfụ ọ ga na-adịrịrị etu a ka mmụọ dịkwa ibe adị afụ anyị ma ọ n'olu ya ma ọ metụ ya aka so ịgwa gị nke bụ eziokwu ọ bụ na ndị mmadụ na-eme omenala ya nkwere kwụba aka gị ọtọ ekwukwa m onye a chọrọ ka e gbuo ya zọ n'onwe ya mana ọkwa na ọ ịpụta filie na ị nwere pawa nwee ike nwezie bọsị gị na mmadụ jere ikwu ụlọ ọgwụ ka iji kọwuo ya ọ bụrụ otu ha ọ fụka bụ na ọ mara gị ọra ihe ka dị ịma gwara ya ịma nwe n'abara onwe gị o nwere ife bụ na mmadụ bịara ka e gbuo ya at the point of death ife nwere were ezo onwe gị ife na-agwa ndị mmadụ mana ụfọdụ ya egosi ka a sị na ya siri ike na ya mere nke ọ bụrụ ya bụ dike ọ bụrụ ya bụ dike dike abụghị ya eji ọnụọgụgụ na ife na-eme ọ ndị mmadụ ya ekwusị onye a hei ya afụkwara ekwe etu ọ dị nke iji ọnụ ga-ekwu itutu ọnụ ka ị na-etu ada na ị na-etu achọ etu ya esi n'akọta ndị mmadụ ife so na ife dị na ya onye na-eme omenala na-akwụ n'eziokwu ụgbọ aka ya ọtọ nke a nọ ebe a kịta bọsị nọ n'afọ nne m amaghị m bọsị nne m mụrụ m amaghị m bifo mmara dị onwe m elugo m ife dịrị ahụ 5 na 6 dịka mataba onwe nwa obere wee ruo nke a nọ kịta etu ahụ ka ọ dịkwa na bọsị ya na-achị amaghị m ebe m na-anaghachi etu ọ dị amaghị m so ịnọdụ ụgbọ aka gị ọtọ omenani bụ abụrụ ihe ọ na-aba abịa etu ndị a si eme ya Igbo niile nwere omenani mana o nwekwa ka ndị si eme nke ha ịghọtara ya o nwere omenani a na-emekọta ọnụ nwekwa omenani ndị a na-emeto o si dịrị ha dịka abịa na be anyị nwa dị ala nne nna dị ala nwa ya nwanne ya dị ala nwanne ya omenani ka ọ bụ achọghị ya na be anyị and ọdụ n'ụwa na Igbo niile mana ịbịa kịta na be anyị anyị ahụ egbu eke mana o nwere obodo na-egbu eke na-eri ya ịghọtara ya ya adị ndị isi na omenala Igbo niile mba o nwere nke ndị na-eme nwee nke ndị na-asọ nwekwa nke bụ nke jikọtara Igbo niile ọnụ so na ibe dị na ya
ndewo anyị kene gị nna ikwu kenekwa gị kenesịa gị awesị ka ajụ kene biko ọ pụtara na ụmụ mmụọ dịka udo ngene ogwugwu ọ bụ mmụọ ji aka ha wee bịa ana Igbo ka ọ bụ ndị Igbo hibere mmụọ ha? Thank you. Dịka nna m agwa gị ya ịma na mmụọ niile bụ mmadụ tiwere ya gị na-agụtụte na-ekwu dịka m si agwa gị akpọọ ya mmụọ ọnụ ka alụsị mana ịkpọọ ya alụsị bikos na ụfọdụ mmadụ tinyere ibe akpụrụ akpụ ma ibe akpụrụ akpụ n'ime ya ọ ibe o ji rụrụ alụsị mana mmụọ ahụ ọ mmadụ mafibelie o nwere ka esi ji emechaa ya wee bụrụ mmụọ ya ọnọ ka esi mmadụ mgbe onye a bịa ebe a biri obiri ebe ahụ na-eje ebe ahụ na-enekwa ya so o nwere ebe a na-amafiwe alụ mmụọ na-eje ebe ahụ na-abụ ya ibe dị ụka mgbe nne nna m nọ ndụ ọ na-awa ikwu ụgwọ sị anyị na ya tọrọ afụzọ Isuọbịa o nwere arụsị na Isuọbịa na-akpa afụzọ ọsị anyị na ya tọrọ ya nne nna m ahụ so anyị na-ekwudo ọ na-akọ etu o si kọrọ anyị o ibe nụrụ okwu ọ sị na o nwere nna eze abasịrị jere na ọya wee igwe na-achị eze na-achị mgbe ahụ so wee jee Ekwulọbịa na eke Ekwulọbịa ka o jee goro mmanya ṅụọ na o nwere eze na-achị n'oko a na-akpọ eze ọba n'oko so eze ndị Isuọbịa ahụ were bịa ka a na-ego mmanya ahụ na-ejegharị na-enene mmanya ka o testiri ọ dị mma ọ dị mma o testie nke a o mee nke fụ nwaanyị na-ere o testie ya ọ dị ya mma o wee debe ya duchaa nwaanyị praịs ha gwụchaa o meghezi ya akpa ya ka o weta ego kwụọ ụgwọ anaghị ego ayọrọ ọ bụrụ ego igwe ka o werezi ego kwụọ ụgwọ eze ọba n'oko na-agagharị na-eme na ọ na-enene ego mmanya mara nke dị mma mana amaghị na ọ na-awọchị nna eze abasịrị ya nna nna ya ọ na-awọchị ya ka ọ mara ma ọ dị enete nke dị mma mgbe ọ fụ na nte nke dị mma atọrọ ya o jeburu mmanya ahụ eze abasịrị na-asị ya edowe nwaanyị sị ya na ọ ya ka ọ na-akwụ ụgwọ ya ọ jụrụ na-asị ya gwa ya ego onye mmadụ ya eze abasịrị na-asị ya nna eze abasịrị nkwa ndị ekwu ibe eze abasịrị abata n'ọnụ mana ọ nna nna ya wee na-asị ya na mmanya ya na ego ọma ya ọra maka eze ọba n'oko gbara dimkpa mmadụ nna eze abasịrị ahụ o pere mpe ọma ya ọra so nna eze abasịrịcha ya anya wee fụ na ya ya ga-aha n'ikpa agwa onye uche ezuru tọnụ ha were akpa ya naba na Isuọbịa bata ozugbo kpọọ ndị odibo ya ụmụ ndị ọrụ ya ya sisi ụmụ gaadị ya abụọ o wee sị ya na ibe na-agwa taa olu n'abalị kaba jee ebe eze ọba n'oko wetere ya nwunye n'isi nwaanyị ada ya nwaanyị n'isi nwaanyị ya wetere ya olu n'abalị ha gaba wee ruo ebe eze ọba n'oko o nwere ọgwụ a na-akpọ ụla toro nduru toro ero ha mee ọgwụ ahụ ụla jide onye ọbụla ha baa kpụrụ nwunye eze ọba n'oko na ada ya nwaanyị were naba den nke bụzi onye isi na ụmụ ndị odibo ya wezi ndị ahụ ha naba ka ewepụta ibe eji ibe nlacha mmanụ o wee hajebe ọ kpụtazi ya ego from obere ọba ọkpụnaga Isuọbịa ọ pụta atụrụ ọkpụnaga Isuọbịa ya nwụta ọkụkọ ọ na-ewenaga ya otu a chivo mgbe agbakọcha ibe eze abasịrị ahụghị ya eze abasịrị o wee wute ya nnukwu onwere ọ dị ya enyi wee ebe na-akpọ eze abasịrị ka mkpọwazikwuo ya o wee wute ya nnukwu o wee muvuwa wee gwa ofu onye odibo ya si ya kịta ya abụgo na ibe abụgo wụọ maka ọ ghọtago na ejidego onye isi ahụ isi ụmụ odibo ya si ya na abụgo wụọ ya jee n'udo eke ka o jee kụọ ikoro ka Isuọbịa pụta ka a jebete ya ọbụla ọgụ mba n'ibe ka ha nụbazie ya ọbụla agha o ekwuchazie ya onye o dunyere ozi wee na-eje
wee pụta n'ihu abụzọ ebe ahụ na kolota ebe ahụ ya na kolota ụzọ kolota si afụ ụzọ were baa ebe sọrọ udo ka ọ na-agafete mgbe ahụ kolota adịghị ya ụzọ n'ọnwa obere warawara ụzọ ụzọ adị ya wee n'anya wee na-afụzi onye ahụ ka o ji ya ka ọ gba ọsọ na-abịa ka ọ na-arịtute ebe ahụ ịma ọ dịka mere nwa mkpọda ọ na-abịa onye anya ọbụla ndị anya ọfụma ọbụla ya ọtọ ma ọba kpọpụ ọsọ so onye ahụ fụrụ ya na-eche egizi kedu ihe onye na ya iri jicha ife ji efu ya kpọpụ ọsọ nke ka ọ chụba ya mara ife ọ na-agbara ọsọ mgbe ọ na-agbapụta n'okporo ka ọ bata ebe eze abasịrị onye nke ọzọ agbaba n'ebe eze abasịrị mgbe gwazie chief na ya afụ na ya ọsị ya efuru ya ọsị kedie ọsị ọ na-abịa o mere ka o wute o mere ka ọ na onwe etu ọ dịghị ya mgbe onye nke ya gbazi ọsọ bata wee jube ya sị ya chief ya eweliwe na ife nlacha mmanụ ka ya na-ewekọta wechazie ya o wee nwezie ọṅụ wee duru ụmụ okorobịa na-akpọ saji obeze ọba n'oko irofe gwa ya na ọ ya ji nwunye ya isi nwaanyị ya na ada ya nwaanyị ife a ya mere kịta ọ bụrụ na ọ ga-eme nwunye ife a ya megwara ya so eze ọba n'oko ndị aja ebe dịrị ebe eze ọba n'oko ndị mmadụ ju na-akpọ nwunye ya afọ ada ya nwaanyị ndị mmadụ mago o wee bata agwaghị eze ọba ife aji ibe gwacha ya ka a tọọ nụa pụwa ndị nke eze ọba mie mma eze ọba mere fa aka fa kwụsị so hapụfa ọ nabagodo ndị a pụọ na so nna ndị eze abasịrị ahụ were eze ọba ada eze ọba n'oko tụọ ọda na mbarabe wee were nwunye ya ahụ na nwa oku n'aka ebe ahụ a nọrọ fụ isi odibo ya ahụ ka a na-eje ịkụ ikoro ebe ahụ nọfụ ya ọ mafibezie ọbụla afọ ụzọ ebe ọ nọfụ ụzọ ebe ọ nọfụ onye nwa odibo ya ahụ ewekpọ ya afọ ụzọ mana ọ afọ dịchiri ụzọ kwa ewee nọrọ ebe ahụ mafie nyewe arụsị were nwunye na nwa oku n'aka gbujesi ya anya dọọ ya ebe ahụ ma ndị akpụrụ ya n'ọnụ ma ndị ọkpara ya n'abụ ma ndị ọnụ doro ike mechaa ihe niile ahụ kpuchie ya aja ọ ya bụ akụzụ aha kịta so olden days mgbe ochie ahụ eji mmadụ eme arụsị ahụ gasị so mana ihu inye mmụọ niile kwa iche ịghọtara ya dịka mgbe a na-alụ mmụọ na be anyị o nwere ebe nna na-anọ alụ mmụọ ya mgbe a na-agọchi o nwere ebe nne nna m na-anọ agọchi ebe ahụ chi ya o nweghị ibe etinyere ebe ahụ onye na amafuru arụri ogiris iji rụwa ama na ebe ọ bụ nwa ndị okenye mesịrị etu esi ya mechaa ya nọ ebe ahụ na-ekpọkụ Chineke mmụọ niile na-enyere obodo aka so arụsị dị iche mmụọ dị iche ma ha ncha bụ gịnị mmụọ abịa n'ihe gbasara egwu ọgwụ nke izi mbụ na o nwere ụmụaka a efuru dọkịta na-agwọ ọgwụ ife adapụtabụ ụzọ a ga-esi nata gị ego ife ọ chọrọ ụzọ ọ ga-esi napụta gị ego because ọgwụ ife a na-akpọ ọgwụ bara ụba mana akpọrọ ha ọgwụ ndị be anyị eweje ya ofu akụkụ ọgwụ gosiri o nwere ike nwaanyị ara atụ ime jebe onye nye ọgwụ afọ ime mee onye ahụ tụrụ ime ọgwụ nwere ike wụrụ onye ahụ na-aya ojebe onye ahụ onye ya ọgwụ then ọgwụ bụkwa ike bụrụ onye amoosu na-ata ojie ọwụ na onye ọbịa bịa ma ọgwụ amoosu ọ rụọrọ ya ọgwụ ọgwụ bụkwa onye ife ara agara ọfụma o jee ebe onye ma eme ya ọ rụọrọ ya ọ gawa ọfụma ọgwụ bụkwa nke ọ na-abụ eweta nsi ọgwụ ka ọ bụ enye mmadụ rie nwụrụ ọgwụ bụkwa nke a na-akọ mmadụ
ọ nwụrụ so akpọ ya ọgwụ a na-eweje ya n'ofu akụkụ ebe dị njọ adịghị aghọtazi na ọ dị ụzọ ebe na-abụ ma ọ bụ ịtọ so dịka ihe m na-akọwa kịta m na-eme ka ị mata na ọgwụ bụ ife eji azọ ndụ ọkwa ịfụrụ mma enwere obere mma nke oyibo na-akpọ penknife nwee nke a na-akpọ sword nwere ụdị dị iche iche machete ha ncha gịnị mma ma nke eji ebecha orenji mana iwere sụọ mmadụ ọnwụrụ igburu mmadụ arụbebeghị mma ahụ ka e were gbube mmadụ etu ahụ ka ọgwụ dị onwe onye asịrị ị na-agwọ ọgwụ ugbusisiba ndị mmadụ so ife gbasatara ọgwụ ụmụazị kịta amara ọgwụ ife ụmụazị kịta na-achụ etu oge si nweta ego ọ bụrụ na m nwere onwe nọ ebe a chọrọ ka m nwee ego odo enwebụ moto ịtọ ebe ahụ na ayịchara m ahụ lechasịa ya ama gbagbuo olu na-agba onda bọsụ bọsụ weba mana ayịchara m ahụ onye manya nwuche lechasịa moto ha ọ bụ na m na-achọ ka m nwee ego o nwere dibịa nọ n'akụkụ a niile ya abịa m so bikos unu enu isi ọha ịbụọ tutu usoro igbo aga m arụ ya ebe a mana ọ bụ ife mgbe n'uche ịchụba ka ị nwee ego ọ bụrụ ya ka ị na-eme nene ndị ụmụazị kịta ha na-arụsi unu enu na-agba jipu ọ ihe ọ chọrọ ka ọ na-eme and mgbe mmadụ batara be gị were aghụghọ na were asị na aghụghọ nata ya ego ori ka isu maka obi gị gwara gị na ife ihe na-anata ya ada na ịmara eme ma na ịmagodo eme na ụzọ a isi anata ya ihe abụrụ ụzọ kwụ ọtọ onye ori ka ịbụ mmadụ batabe gwa ya eziokwu gwa the truth ọlaik ya ewere ọlaikịrọ ịrapụ ya ọnọdụ ka ndị a ọgwụ a na-ekwu ọnọ ka ndị a na-abịa be dibịa si ya gbara ya afa ịbata isi ya biko na ife iji bịa bụ na afọ na-ata kemgbe ofu ụka na ga-erigo ọgwụ niile na ọkwụsịbeghị gosi ka ị mara ife kpatara afọ a ji ata gị ụmụazị ọfụ ha ihu ọ bụnye mgbịrịmgba kụọ ovu akụkọ so gị na ife na-eme na ụra nwanne gị nwoke na-egbugbu na onye ahụ na-arị meghe geeti be gị fu nobe ọkwa na-egbugbu maọbụ ọ sị gị na ọ bụ nwanne gị nwaanyị ma ọ nwunye gị ọ chọọ ụfọ ife gwa gị ife dị ya mkpa gị nata gị ego onye ịrụzi ebe ahụ ibube agha n'ife n'okwu asị mana mgbe ochie onye dibịa na-agba afa ije kịta bụ ụmụ di ụmụazị ọfụ kịta ọ gbara gị afa onye ụwa gị ozu akwa ha akwa agwụ ndị mmiri ndị ichie site ogwo na ife na-eme gị onye na-ofu ife n'ife a niile mkpọrọ afa gwa gị ofu si gị onye ụwa gị n'ihe esiri ihe nni sieri ya ite chukwu merebe na ịnọ ebe a na-agwa gị n'ihu agwụ ma amaghị onye nọrọ m ụwa weta mụnwa nọ ebe a amaghị onye nọrọ m ụwa weta ibe anyị na-ekwu gbasara ọgwụ mana iji ebe ụmụazị kịta ahụ ya agba gị ya na onye ụwa gị mana mgbe ochie bụ na ife ji ama onye ụwa bụ ọ bụ na m bịara nụ nwanne gị nwaanyị ọ bụrụ na papa gị nna gị anọghọzi nna m nwa anọghọzi so nwanne gị nwaanyị ahụ m nụrụ adị ime mụọ nwa ọ bụrụ nwoke o nwere ike bụrụ nna gị bịara ụwa be m ọ bịara nwa ya ụwa mụ nwere onwe m na-anụ nwanne gị ahụ na-akpọ nwa ahụ a mụrụ ọfụ afa nna m a sị na nna m bịara m ụwa oge dị ya ọya andị ọ bụ na mgbapụ n'oge je jụọ asị gbaa afa a ga-agwa m na afa agụ ka anyị agba ya bụ mụ ji ebe ndị na-agba afa agụ ọ bụ dibịa niile na-agba afa agụ iji ebe onye na-agba afa agụ ọgba afọ esi na ọgọ nwoke bịara n'ụwa bido ụbọchị ahụ kpọwazie ya afa ọgọ nwoke ahụ nwatakịrị ahụ amaghị eje ọya ọ ga-adị mma so wee bụrụ ya mana iji aha kịta asụgo onye ụwa gị ije ebe dibịa ụmụazị kịta gwaghị onye ụwa gị chefuo na ọ bụ mmadụ ise na-agba afa agụ
na be anyị asụ nwa nkwe ịgba agụ na nwa nkwe eze nwadụ ọ dị na-agba agụ ka ahụ gara ife na-eme ụmụazị anyị kịta ihe gbasatara ọbata ọgwaghị ya ebe ọ na-achọwa ego ọgwụ bụ ife eji azọpụta mmadụ onye nọ n'ọya onye nọ na nsogbu rapụzie maka ndị mmadụ nwere anya ukwu otusemọgwụ ahụ kwa ka eji egbukwa mmadụ werekwa emekwa mmadụ ihe ọjọọ ọ nke onye chọrọ ije ebe dibịa na-eme na ọrụ ndị na-agwọ ụdị ahụ ọgwọ ya ije mebe ije ebe ụfọdụ ọsị gị na ya amaghị anya ya o nwekwara ike mara mana ọ chọghị ọsị gị na ya amaghị anya ụdị ahụ so ife agwọ ọgwụ ụmụazị niile anyị hụrụ juru kịta enwere onye ma ife bụ ọgwụ nwere ma ife bụ ọgwụ achọ nke tụnyere aka biko inyere ụmụazị nkịta aka n'ihe gbasara ihe kwesịrị na-enegara anya n'omenala na-abụghị sọsọ ije ụzọ esi ebu ya bụ ego ma nweta ya bụ ego. Daalụ. Ife chọrọ ịgwa gị bụ ife izizi na-etu esi ezu ụmụ ọ eziokwu na ịzụọ nwatakịrị ịzụtagodi ya mma ọ pụọ n'iro onwe oyi ahụ nwere ike confuse kwa ya udufie ya ụzọ mana ihe ebugodo ụzọ rụọ ya ọfụma ile anya kịta efe ụmụaka na-agagharị hapụ ayaghara isi onwe ọrụ ọ na-amụọ na apịsọ fon mana ọ maghị na ego ahụ ọ na-apịta na fon ohi ka ọ na-ezu ohi ka ọ bụ bikọs ego anyị na-apịta bụ ego mmadụ mana ka m gwakwa gị eziokwu o nwere ife nchekwara ihe nkwu ekete na-asị nwoke a na-ekwujikwa eziokwu ọ bụrụ na asị m na ndị Afrịka nwee ike ịpịta ego onye ọcha papịta ya why because nọ ndị Afrịka ka ndị ọcha gbu kpọrọ anaghị agba ya ohu dụọ ya ụgbọ mmiri buru n'abe ha were eme mkpa ha were eme ife ndị ha chọrọ n'ihe na-ekwu kịta eksperimenti niile ha na-eme na ife nchọpụta niile babịba ya kpọkọrọ ndị mmadụ bunasi abịa ha gbuo ha were nyochaa ife a na ha enyocha ọgwụdị na ndị onye be anyị zubeghị ohi ewuruba na-akpọ na ya ohi onwe afọ ọzọ a ga-aba ya baa ya afọ ọzọ ka ndị be anyị wee jee megwara ha ife ha mere ha mana ebe ọnwụ nke a bụ ohi ka ntụkwuo na ya na ọdụrọ mma mmadụ ijewe pịkọtara ego onye ọcha ahụ ọ ngara ya kpọ ya afọ ọzọ asị na alaikiri ya maka ife ha mere ndị Afrịka ejighị ọnụ ekwu ya foonu a anyị na-akpọ kọmputa niile a ọ ndị be anyị ka eji wee mee ivo ndị oyibo na-akpọ eksperimenti ya bụ eweta onye a ekwu ya kpoo ya nke a n'ọnụ kpanye ya na-abụ na-apị ya na-eme ya ebe mgbe ọ nwụara ede oke ebe ejedebe were onye ọzọ debekwa megide otu a tiri enweta ife ha na-achọ ọ ndị fọdụzi nke a na-akpọ Black American Black Indeni ọ ndị ohi ahụ ebutere mgbe ha nweta ife ha na-achọ harapụzie ndị ahụ ha wee bawazie ebe ahụ so ife mebu na ụmụazị be anyị a ọ bụ na ha ga-ekwe nne na nna nwatakịrị itote ọ dịrị ka ebe 18 years 20 years onwe ife ọ na-arụ ụtụtụ ọpụọ na-akpagharị chiji ọbata na-apị fon ohi ka ọ na-ezu ndị onye ọbụla na-apị fon onwe ife ọ na-arụ na-apịkọta ego ndị mmadụ ahụ onye ohi ka ọ bụ asị m kwuo onwe ebe esi nwudo onye ahụ na-atụ ya nga tụtụọ ya nga ohi ka ọ bụ ọzọ dịka ibia nchọ ịjụbụ aha biko ihe gbasara chi agwụ ndị ichie ndị mmiri asị mmadụ jee bụrụ ọrụ dị otu a onye mere ụzọ ya kpochiri akpochi emesịrị ihe ndị a ọpụtara na emesịrị ndị a ga-enwe ego dịka isi jụ ajụ onye ọbụla nwere nsogbu iwepụrụ nsogbu ya ahụ ga-esi ya ike onye ọ na-arịa ọrịa ma onye na-ekpu isi iwe gwọọ ya isi
ọ ga-afụ ụzọ. So o nwere ike bụrụ onye afọ na-ata ịkpọje ebe nyere ya agwụ afọ ọtụta ya akwụsị, mana ọ bụghị ya ga-eme na ọ gaghị atawakwa ya ọzọ mgbe ọzọ, but for the moment ọ ga-akwụsị. Ndị agwụ ma ọ bụ ndị mmiri bụ ife ị nwere ike mụnwa na onwe m na-ene anya ebe a, mụnwa na ebe a ejere m ọtụtụ ụka ekpere nwee nke aka m n'ise na mpịtị ma Bende steeti. na-ekwu until 1976 nna m nwụrụ na 75 ọ na 76 banyezie ọrụ a maka ọ bụrụ na m na-eji ha chọwa ya banyezie ọrụ a 1976 eji m ọtụtụ ụka ekpere, mana ife ji agwa gị ya bụ o nwere onye ga-abụ na agwụ na-enye ihe nsogbu maka na lineage m nwa ọ bụ na nwa kịta nwa mmebe dibịa mụ nwa bụ onye nke ịsatọ na my lineage nwa kịta nwa bụ onye nkịta naanị o nweziri ike agwa na-enye ya nsogbu. Iwe ndị ji akọrọ gị akụkọ a na ọ na ihe agụta nwunye ọfụma, ị nwere ikite ike ị na-eme etu a na-eme dibịa ewee nwee onye na-agba akwụkwọ sị mbịa na-aba ejebe m aba ruo efu nwaanyị dị mma eje m ka a gbaa akwụkwọ ahụ jere ofu nwaanyị dị mma tọkụ bụ ya okwere akwere mkpọrọ ya wee jebe họteelụ jeruo họteelụ ahụ onye ya edinacha anama na ọgbara onye mbụ eventually o nwere ike ndị na-aha m ya dinere emego ya ọ dị ime ana o wepụghị ya mụọ ya bụ nwa nwa ahụ nwere ike laa na-eji ya ahụ agwụ ahụ nyekwa ya nsogbu iwee chekie onwero ndị be famili dibịa na ụmụnna fa nwere onye ụmụnna fa ya bụ famili mere dibịa be nna ya ochie nwere onye mere dibịa be nna ochie nna ya ma nne ya nwere onye mere dibịa ịda so o je gbawa afa agwa ya na ọ agwụ na-enye ya nsogbu agaghị ekwe ịghọtara ya mana ọ agbụrụ m aha ka na-aga ije oge ahụ onye ahụ ifuru aja na ọ ga na-eme na-anụsọ ọgụ na-emebisi ihe na-eme omume dị njọ. Omume ahụ dị njọ ọ na-eme bụ mgbe ọbụla iji rụọ ọrụ ya agwụgwa ọ hapụnata ife ọ na-eme ọ were ntịzie na agwụ ahụ bụ agwụ nke ya eme ka ọrụba dibịa mana ga-awara ya agwụ ịwara ya agwụ bido ife rụbazie ya bụ dibịa mana bifo mebe dibịa ahụ ọ ya eje na be dibịa na-agwọ ọya ma ọ na-agwọ ife ọbụla ọ na-agwọ ọ ga-eje ebe ahụ bịa ọ ga-ebia opeka mpe ya bụ arọ na-abụ o were nọrọ ebe ahụ wee mata ife a na-akpọ na-eji ife agwọ ya dị etu a ji osisi agwọ ya dị etu a ji ife dị etu a agwọ ife dị etu a ọ mụtachazie ya ọ na-abido nke ya ọrụba ife ahụ ọ mụtara. Mana ndị kịta e nwere onye na-amụ ọrụ iwe ya gwa gị na akpọrọ ya oku ya bido ọrụ ya o nwere onye na-akpọ oku ya akpọ gị ụgwọ etu ahụ si abịa nye gị nsogbu ibido ọrụ ahụ ije mụ ya amụ nwere ife na-eme ị ga-amụrịrị ọrụ amụ. So ife nji gwa gị ebe a bụ ka njwe nna ya n'iwe ịmụ ọrụ dibịa ọ ya bụ ịgba ọsọ agwụ ọ ya bụ ya sị mmadụ na ịgbaji ọsọ agwụ ebe etu anyị siri ekwu ya ndị oyi na-akpọ that statement imekiri ịgba ọsọ agwụ anụbeghị m ya n'akụkụ a. A sị na mmadụ na-agwụ ma mmadụ ọ gbaji ọsọ agwụ na be dibịa ọzọ ka o weje mụta o nwere ike bụrụ ka ndị si asụ ọ ihe eji ebe dibịa riri mụọ ọrụ ibe ahụ ọ na-eme mụta ya bifo emere dibịa wee n'ọkata esi na akpọrọ gị oku na ịrụbago ya na ị na-agwọ nke a na nke ọzọ ọ bụ asị onye ọbụla na-emetu aha wee ka ọ na-atụ. Ekelekwa gị ọzọ dịka ibia bụ nyere aka biko kedu ka esi ama ezigbo dibịa omenala? Well, aga m akọ ka a ga-esi mma ezigbo dibịa omenala kama onye ijere na be ya o mesaghị nke kwụ ọtọ doro anyị ma na ọ ya bụ ezigbo mana ị nọ kịta asị ka na ọ onye enyi enwegasị ihe ha ga-eme wee sị na onye a na-eme bụ ezigbo dibịa omenala.
ezigbo dibịa omenala bụ dibịa agwụ wara o je waa agwụ bido ọrụ dibịa rụrụ ya. Ọ bụrụ ndị a na-eje n'arụsị si na ha ji ọfọ arụsị na ha bụ dibịa, ọ bụrụ ụdị ahụ. Mgbe mbụ onye na-efe arụsị, arụsị gwa gị na ị ga-ebu arụsị dịka asụsụ anyị, ije buo arụsị bụrụ memba ruo eze arụsị ahụ. Onwe onye chọrọ ije n'arụsị ahụ omitie gị, ịkpọje gụbụ fada ya, gụbụ ụkọchukwu ya, gụbụ pastọ arụsị, ijere n'arụsị ahụ nabakwa. Onwe ife arụsị a na-eme ọnụ nwa ga-eje mee ya. Mana dibịa abụrụ onye buru arụsị, bụ dibịa chasikwa ibukwu arụsị, nke ahụ gbasara ya. Dibịa bụ ndị na-agwọ ọrịa na-egbo mkpa mmadụ, ịghọtara ya. Ana ije ka ije mụta ibe ahụ ị na-eme, ị gaghị amụta ya. Ibe na ị na-eme enweghị isi. Nke a nọ ebe a kịta, o nwegasị ndị bebe mmụọ ọrụ. Ụzọ ewuru na Nnewi, ọ bebe mmụọ ọrụ. Eze nwaanyị mmiri ọma na-agụzi Igbo, ọ bebe mmụọ ọrụ. Simeon ụzọ ewurukwa na Ekwulọbịa Nkọnọ, ọ bịakwa be mana ọtụtụ a na-atụtụ ihe a. Ị na-amara ihe ị na-eme, ọ bụrụ na ọ kụzisi mmadụ ewu dibịa na o nwere onye nwe anya agosi gị ọgwụ, onye gosiri gị. Ọ duto na-amago gị na ihe arụ, ihe ejebe mmadụ gbalere esi eme ya. Ịbụrụ kịta ịgba afa mgbe ochie, etu esi emebu dibịa maga iwe je lụọ agwụ. Agwụ maga sọrọ iwe je lụọ agwụ. Ọ bụrụ na ọ mara gị nke na ihe eme dibịa, ihe ejebe mmadụ mụọ ọrụ a, ịmụchacha ya. Ọ na-esi na nna gị ma nwanne gị ma nne gị ochie ma nna gị ochie ọ na-eme dibịa, jebe bie mụlere o si eme, mara akụkọ o ji eme nke ọbụla, ịmụsị ya. Mgbe ọbụla ị ga-eji were bido ije ihe awa agwụ, bọsị ị ga-awa agwụ, ị ga-ama dibịa onye ị ga-akpọ, na-ege ntị. Ị ga-ama dibịa onye ị ga-akpọ, maka dibịa ọbụla bịara be gị na-ana ọ naba, ọ ga-eji ọkụkọ na mba ji were na. So ị mara oke ị ga-enekwanwu, ime ha bite ya, kụzie ha bịa mbọsị ya onye a na-awa agwụ. Ọ bụ na ha bịa, onye na-esu atụ eji agba afa, atụ ọnụ atụ, ire atụ, ogwu aha eji agba afa. Onye na-esu ya ga-anọ ka n'ebe wọọrụ n'ebe ọgbaja anyị. Gị nwa na onwe gị, ndị dibịa ndị ọzọ anọchazi ebe a. Onye meghee ụzọ bata, ọ bụrụ onye mma ife eji esu atụ ahụ, ọ bịara n'ebe ahụ a na-esu atụ. O jee bịara onye na-esu atụ arapụ ọdụ na ikwe o ji esu ya, ya ekwu okwu nọrọ etu a. Onye ahụ batara na-ewe meghe akpa ya wee wepụta ife eji ame atụ tinye n'ikwe ahụ. O jee eghe ya ọnụ, ya eghe ya ọnụ, o jee warakwa isuokwu ife ị na-esu. Mana before then, a ya agwa gị na ihe akpa mkpụrụ afa, mkpụrụ afa eji agba afa. Etu esi akpa mkpụrụ afa ahụ bụ, ị nwere ike pụta ebe a na-anụ ọgụ, mmadụ na-aba na-anụ adọghị mkpọchi efe ya bọtịn. Ị na-anya onye fere gị tụtụrụ ya, ịmago na ebe a nụrụ ọgụ ka ị wetara ya. Adịwakwa ị gafete ebe a na-eke nwaanyị di na-eri oriri na-aṅụ ọṅụ, nwere ike tisepụ ọkpụkpụ dị gị mma, i were ya ma ọ bụ tụta ife dị mma ebe ahụ. Ịmago na ebe anyị na-eke nwaanyị di ka m nwetara ma ebe a na-agba nkwụ nwaanyị. Ọ bụrụ na ozu nwụrụ, a na-eti mkpu n'ebe akwa, ịgbabata ebe ahụ nọchia na-apụ tụta ma ọgwụ mkpụrụ akụ yere akịrị etu ọ dị ma ife ọbụla ịtụta ya. Ịmago na ebe ozu nwụrụ ka ị wetara ya. Etu a ka ị ga-esi na-wekọ ife ahụ ka iwetu onye ahụ gwara gị, iweta ya. Esucha atụ ahụ, ekechie ya aka na abụ, abịakwa ekechie ya, jee na-abịa gbuo ana, tinye ekpochie. Ọ ga-anọ abalị 4, nụrụ onu nwoke nụrụ onu nwaanyị, eje gbọpụtakwa ya, ewere ya bata, abịakwa ya ọfụma, were atụ ahụ debe. Ibido ịgba afa, ma mmadụ ọfụrụ ma ọ na mmadụ afọ ọgụ, ibido ịgba afa
were atụ ahụ lachara ya niile ile lachara ya ya itmee niile gị debekwazie abịa ịgba afa onye bịa be ya ịgba n'afa sị gị si ebe a gbara ọsọ ruo ekwuru ọbịa wee natakwa ikere gị gbalụzie ọtụ gị si ebe a gbara ọsọ ruo Ọnịcha ma Enugwu ya rie mmiri bụ onwe ihe ọsị gị mee mechesa ya bọta iji n'ọnụ gị agwa ya afọ na-ata gị na-agụta ife na-ekwu ịmagụ na afọ ọtụtụ aha ka iji bịa ọdụka ọ bụrụ na ndị na-ebe abịa dịka omenala nke anyị asị gị jee n'okwu ahụ jee gọọ ọjị iji ebe ahụ kọọrọ agwụ mkpa gị bụta onye ahụ bịara be ị gaghị agba ya ife iji bịa onye ga-agbazi afọ gwa gị na afọ na-ata gị na ịta aha akwụkwọ ogirisi afọ ahụ akwụsị ịta akwụkwọ ogirisi afọ ahụ akwụsị asị gị na ọkwa na akwụkwọ ube ka ihe ata afọ ahụ akwụsị ịta akwụkwọ ube ọkwụsị mana ọ bụ na ịbịa sị ya nna biko asị m afọ ahụ na-ata bekee mgbe abalị nọ mamife kpa ya na nwee ọgwụ meribe ọgwụ agha na ọ nwanne gị nwoke na-egbu na ọ nwanne gị nwa na onye ahụ gị na-anọdebe na stọọ onye mere gị ọgwụ ị na-ebugharị ilo ka ebe ife dị ya mkpa gị nata gị ego ma ọfọ amụ dibịa ahụ niile onye bịa jụọ ekele ebe ọ mụrụ ọrụ onwe ebe ọ mụrụ ọrụ ife dị mkpa bụ just etu oge si na-enweta ego ahụ ntị na-eso izu ohi bụ ijebe mmadụ nata ya ihe oji ma ọ zụnarị ya ife natakwa mmadụ ewuti aghụghọ ndị oyibo na-akpọ trik ọka kwuo ohi ya ọka mma na ife a na-arụ ya bụ ife a ka eji agwọ ọrịa maka o nwere onye a ebujiri n'ọgwụ agwọtara be onye a okweghị atransfer anụ ụlọ ọgwụ ọzọ agwọ ọgwọgide gwọta ya ọ natawa agwọtakwa ihe ọnwa wee otu ahụ ka ọ dịkwa ije ebe mmadụ emụọ etu o si eme niile rapụ ife anyị jụrụ ejuru ebe niile onwero ndị ife niile a jụrụ ebe niile ọbụrụfa nchabụ dibịa dịkwagidalụ na chaazị ịzara ya n'ikpeazụ anyị chọ ka i were ohere a wee kọwara anyị na-enwe otu ihe na-agbagwoju anyị anya karịsịa n'ebe ndị ụmụ nwaanyị dibịa ndị akpọrọ eze nwaanyị a wee sị ka anyị jụọ ọ dị mma eze nwaanyị ibu ọfọ ọ dị mma na nwaanyị ga-ama oji dịka eze nwaanyị ibu ọfọ na ime oji ndewo ajụjụ ya dị mma o nwere ife ga-emekọta ka nwaanyị buru ọfọ na-ege ntị ọ bụrụ na nwaanyị chọrọ ime dibịa o nwere ike bụrụ na nna ya na-eme dibịa ọ bịa na ya chọrọ ka nye ya ọfọ na-egetiwe na-ekwu nna ya eje weta ọfọ osisi a na-akpọ ọfọ na-ege ntị o nwere osisi a na-akpọ ọfọ ije weta osisi ya ebe tọgbọrọ ya na be nna ya ọ bịabọsị ya ọ ya bịa were ọfọ emerecha ife a ya emedo asa were ọfọ a ibuga anyị nye ya n'aka ị ga-asa were ọfọ o were ya mgbe o were ọ natago ike ahụ bịa be nna ya ewere ọ nara odewe ya n'ihu ọrụ ya ọ gaa na-emetụ ya aka ọ gaa na-abụ ya agha ọ na-ebuga ọfọ n'aka odebe na-ekwu na nke ahụ e nyere ya bụ igosi ya na o were ike ka ọ bịa were abụọ mmadụ nyere ya o were gị ike ahụ and onwe mgbe ọ ga-eji na-eyuzu ya nwaanyị a na-egbu ọfọ odebe na-ekwu abịa na nke oji nnọ ebe a sị gị na nwaanyị a na-ebu oji ama metụ ọ ga-adị biko ọsọ afụbeghị nwaanyị bụ oji and kebe ji pụta ụwọsọ nwoke na-ebu oji enwe mmike ịza gị na nke ahụ maka ọ bụsa gị na nwaanyị anaghị ebu o nwere ike nwee obodo ha na nwaanyị be ha na-ebu oji ọ dịka ọ bụ na nna aza nke ọma na be anyị a nwaanyị ara ebu oji nwaanyị ara ebu ọfọ ana m agwa ụmụ Igbo niile ndị chọrọ ime omenala
na Naịjirịa tata anyị nụrụ na o nwere ihe a na-asụ n'oyibo wee sị na e nwere ihe a na-akpọ freedom of worship. Ewetara okwu m? Anọ m ya. Ya bụ mmadụ ikpe dịka okwukwe ya siri dị. So ọ bụrụ na mmadụ na-abụ ma ịtọ biri n'ụlọ onwe onye ife na-enye nsogbu, ndị ọzọ ama akwụsị ya. Ọ bụ dị ụtọ ife ọjọọ a jugoro ebe niile, and ife ọjọọ ahụ ụfọdụ abụcharọ mmadụ na-eme ife ahụ, mana ndị ebe anyị ozi onye meghasị nwanne ya egbuo ya na ọ na-egbu ya, ọ na-eme nke nwa o ji ya gwa ọgwụ ego. Ọ bụrụ mma nche ahụ nwụrụ ka eji gwa ọgwụ ego, ma ọ dị ụtọ na ọgwụ ego juziri ebe niile, nsi na aja juru ebe niile. Onye memezie a na-eze ya egwu. Onye ọbụla nwere okwenye nke oha. Onye dibịa wara ya eme dibịa. Ife ọbụla mara mmadụ ezi ọbụla okwe nke gị sobe okwukwe nke gị. Okwe nke gị ụbọchị ọdọ ọzọ gị mma ịtọ ọnụ ọsọrọ ọzọ. Okwukwe mmadụ ọ bụrụ na ọmụnwa kịta ọ bụ na m enwe n'ego ụmụnne m ga-enye m nsogbu na m na-eme dibịa eje rụọ ụlọ na obi m na be anyị na-enwe ana obi na omenala be anyị amụcha nwa eke ana nyọm na-ekere nke ịkpata ego ije na ya rụọ ụlọ. Ọ bụla agwụ ka ị chọrọ ime ije na ana obi gị ahụ rụọ ya bụ agwụ mewe ya ibe niile. Bọsị ịkpatara ego ije rụọ ụlọ bili. So igbe nji agwa gị bụ na ana m agwa ndị mmadụ onwe onye ọbụla nwere ife bụ akara aka ya, mmadụ ọbụla anọchizi na ya, onye ọbụla nwere akara aka nke ya. Rapụ maka ụka bịara mebisicha ife niile. Ụka mebisiri ife niile. Mgbe anyị dị n'ụmụaka, ụka mere ka ndị mmadụ nwee oke ọchịchọ. Mgbe anyị dị n'ụmụaka, o nwere unu a na-akpọ unu ayọ. Arụcha ya etu ebe a dị kịta, abalị were ihe a na-akpọ agbaraja. O nwere nkata a na-akpa, ọ na-adọ ogologo. Ịchọ iwere gbasaa ibe n'anwụ, ọ na-ebu ibu, ọ na-adọ ewere ya bechie ọnụ ụzọ etu ebe a si ghere oghe. Idina naanị zara ụra. Ọ bụrụ nke na ochi ya bịa ma nke nwe eme. Mana kịta a ga-ayọ etinye ayọ ndọ tichaa ike dị iche iche, mana ohi ya abịabeghị gbakasịa ụzọ ahụ ka e were nwee ego. So ibe m na-agwa gị bụ na onye ọbụla bụ mmadụ onwe ife ọ na-emebe dịka ife omenala. Ọ sị gị na ọ nke mara ya na ọ bụ na ọ mara ya n'eziokwu, na ọ bụrụkwa ebe ịfụrụ ife nne ya anya ọ dịghị mma itike idemebe. Ọ bụ na ọ ife mara ya n'eziokwu, tinye ya efe ka o mee nke masịrị ya. Ebe okwu na-eje. Anyị kenekwa gị. Werezi ohere akụkụ ọrụ ọhaneze onye bụ na ka eji malụ gị. Mụnwa na onwe m, nne m na nna m bara m ọfọ ji ha. Ndị ụbọchị Eke ka a mụrụ m, Okeke. Mana e meziere ha eduba anyị n'ụka mgbe ahụ, eme anyị mmiri chukwu a na-akpọ baptizim. N'afọ m bụ John. So mụnwa bụ John Ekemezie. Ife eji mara m bụ AJOKWU NANKA. Abụ m onye Igbo Land. So AJOKWU NANKA ahụ nna aza bụ na okwu ọjọọ tuebu. Ya bụ ikwu okwu ọjọọ tata ọsọ ya bụrụ 100 years. Onye ahụ kwuru ya chefuo igodi ihe ahụ okwu. Onye agbara ya na-echeta ya. Ya AJOKWU NANKA. O kwuru chefuo, onye agbara ya na-echeta. So abụ m onye Igbo, afọ m John Ekemezie, onye Igbo Land. Anyị kenekwa gị, sị gị daalụ. Anyị kene gị. Ọ ka bụ ndị Ezumezu ya TV ya na gị n'ụbọchị wee na-ekene ọhaneze ndị na-ege ntị. Wee sị na anyị nọ na nke AJOKWU Dr. John Ekemezie AJOKWU NANKA ebe a ka nọ n'ụbọchị wee na-ekene gị na-ege anyị ntị.
wee sị na ịnụla ka ya bụ ihe si wee gaa n'oge a ihe gbasara ihe ndị kwesịgasị ịma n'omenala Igbo wee sị gị sonyela anyị gbasa ozi a ka ozi a gaa mba ụwa dị iche iche mee ka ozi a ruo ntị ndị kwesịrị ịnụ maka ya. Anyị ekenekwa gị aka mbụkwa Obinna Chukwuma Chukwueze ikolo ezumezu ọmụ na-ebe wee sị gị nọrọ mma ka o mesịa nụ.